Igbo bụ Igbo, ekele m unu ọlọlọ Nneka Chimezie na-ekwe na-ewetakwara unu ọnọdụ Igbo. Biko onye ọbụla na-anụ olu m n'ụtụtụ akawa ahụ tụsaa ya ịhụ na o zuru Igbo ọnụ ebe ọbụla Igbo sọtụrụ ka o rute ebe ahụ, maka na ihe anyị jikwa na-eme ọnọdụ Igbo anụnwa bụ na oche onye adịghị njọ ka anyị wee nwee ike na-akpụlite mmụọ anyị na ọtụtụ ihe anyị na-eleghara anya n'ala Igbo. Ihe m chọrọ ikwu okwu ya ugbu a na-awụ ọnọdụ Igbo dịka o si metụta ụmụ bọyị na azụmahịa na biznes anyị. Unu n'anya unu ga-ahụ na ọkwa ndị Britain ekolonize na ndị Igbo, ndị Naijiria bịa kolonize ndị ga-egbutọpụzi anyị ugbu a bụ ndị ofe mmanụ. Ọha na ekolonize anyị finally, ma asụsụ ha na-arịbata. In fact ụmụ anyị mụ n'obodo a bụ Lagos na-aka asa asụsụ ha, na-aka eme omume ha, na-aka eme omenala ha karịa dị adapted to their culture karịa nke anyị. So ha nwa na-achị colonize anyị and ha ma ọ ya ka nwunye onye isi ala ji wee sị na ha ga-eme ụmụ anyị inherit. Onye ala kwuo okwu egene ya na ọjọọ suru kwuo okwu ọ dị deep. Ya understand? Ha na ndị Britain elelego ka ahụ dị anya mara na nwa mgbe nta is a matter of ozi otu ihe ndị anyị litezi ugbu a na-ekwu na pushback anyị na-enye ha nsogbu. Ya nwa ka ha jizi lezi anya werezi ekperima dịka asadikibọ wukpo ka egbutọpụ ka etinye ụjọ ka anyị hapụ ịla, maka ha hụ na ọ fọrọ nwatakịrị ka a conclude the colonization nke ha wụrụ ndị ọcha bịa colonize a na-ewere nke ha ga-ekpuru anyị ekpuru kpopụ n'ala Igbo, mezie anyị inherit, gbajisia ya aka ụlọ anya na hụ na before politically anyị na-ekute ume kịta na ịgbajiela anyị aka. In fact anyị dịzi ka ohu a na-achị idewanye ọnọdụ ndị Ijipt dewere ndị Israel na be ha, ọnọdụ ha na-achị idewanye, mana ha hụ na ọdịchado ofere kene Maazị Nnamdi Kanu na ndị otu ya putu pressure bụkwa n'ihe o ji wụrụ ha tụrụ ya nga. Na-ekenekwa ụmụnne anyị ndị nọ na diaspora na-agbanyeghị na ha apụ uche ha dị ya. Na-ekenekwa anyị nwa ndị ke nọ n'ụlọ ebe a na-agba mbọ na-ekwu na-akpalitesi na-emepesi ndị nọ in diaspora anya. Ụnụ hụ na anyị na-awụ ọkụ anyị jikọrọ aka ọnụ na-arụ sọsọ ndị na-agbaja ya aka awụ ndị politishan. Na-agbanyeghị anyị ga na-agba mbọ maka ihe anyị ji ga na-agba mbọ na-akarị obi bụ na politiks wụ onye gacha lọta ọda adịtọrọ. So Chineke nwere ike imegide ebere, megide ihe megide ndị uche ha dịkwa n'ihe anyị na-eme baa n'ọchịchị ọ dịzie mma, mana anyị ga na-epushi. Ihe m chọrọ ikwute okwu m chere ịrụta aka awụ ndị Igbo na-eme anyị jide ihe ndị ala mee ha rikpute nara anyị ya, anyị na-adịda careless. Nke mbụ owu na Nollywood bụ ndị Igbo developụrụ ya. Ihe ndị ala na-eme lokal ihe ha arịgarịgarị ikpete ti confusion, maka nke ha ga-ebigo ụzọ ti confusion ka ụnụ na-alụzi ha mere ihe ha chọrọ imere rịgarịgarị ikpete ti confusion na ndị Igbo na Nollywood. Tisa ndị Igbo na Nollywood ti today ndị Igbo enwetabeghị their footing na Nollywood, ha gara abụọ ya jichie ya, and ihe bara ha aka ndị anapụtakwa ha ya anapụta unless mema ihe mere ihe baa ha aka ndị anapụtakwa ha ya anapụta. Anyị bịa na-aga akwụkwọ na-arụ ọrụ bekee ndị Igbo develop banking industry go and check, maka banking industry enwe nke ha na-edevelop, nwe nke ndị Igbo na-edevelop ụmụ ihe UBA ha nwaji Union Bank jụọ m ebe Union Bank nọ today, Monument bank niile ha ji ha ripịa ya dọsa ya ọkwa nwa nke ahụ ndị Igbo chedoro. Ndị Igbo ebi udole ha arịwakwarịwakwara ikpete ha edislọjara ndị Igbo na ịga na bank niile ọha juru ebe ahụ were nwayọọ kpachịcha ndị be anyị dị ụtọ ngene. Anyị enweghị forum ebe anyị nọ na-eleba anya n'ọnọdụ Igbo anụnwa ihe anyị na-ekwu okwu ya agbakọ eroke ụta na ndị achọrọ ịcha anyị na Nollywood anyị anọkwarakwa. Is war, silent war, agha uche. Then abịakwa na child banking mgbe ahụ ihe ha na-eme agbakọ anọkwarakwa, maka enwede ebe ha ruru anyị when it comes to na ha rụọ na the seat ha anụnwa. And then anyị nwere ịdị na practice one Nigeria ibi ị na-emegodu na anyị na-eme ihe Nigeria ka ha na-eji na-edeceive karịa anyị. Then business enwe mgbe ha pụtara na ha abịala ụgba na-amụ ihe nwa bụ ya anyị nke business ụmụ nke anyị nọ. Ha bịa mgbe hụ na anyị ji business ego nọ ha bido castigate wa business kpọwa anyị illiterate. Bịa hụ na ụmụ ha na-azụcha apụta etete nwa ọrụ 100,000 50 onwe dị isi na ndị Igbo ahụ
onye gba boy 7 years before 4 years ọ nọkwala na-arụ ụlọ na-agba moto ya ba aha anya ha bido castigate twice kọwa ya ọnụ kọwa ya illiterate anyị amadị pronounce ihe anyị zụzuru kwadichi ụmụ na skuul na-azụ mgbe ha hụ na skuul sistem Nigeria wọga ha bịa na-ese ndụ ụmụ obodo oyibo anyị soro ha zụzụ na-ese ndụ ụmụ obodo oyibo not knowing na anyị ji gold mine ha chọrọ ka ha nara anyị. Today as I'm talking to you gaa na Lagos all street na ọha nwechi ha na-akpọ ezi ahịa and the problem ebe m nọ nwee nsogbu with them ha adịghị competitive in nature ha bata nara gị ha achụfuo gbuo onye egbo if is not taken so ha wụdụ ndị ga-emeda ala ha abịa keta n'ihe ị na-eme iwu otu ebe ọbụla ndị Awụsa na-azụ ahịa ndị ọzọ gaa nga ha lere anya ma union ha ndị cross ha ndị anọ ha na-ataka maka ndị Awụsa ma na inye ha ohere ha achọpụ gị ndị eke nwe gị ndị eke kpọbatara ha ngwa ugbu a na ile anya na nkata ahụ Shetima na Muso kpara ị ga-anụ ngwa okwu na fashion ebidogo ya kemgbe 2010 ya na-enyezi ndị Igbo license pharmaceutical. So mgbe ha bịazi hụ na ọwa anyị nwajidiri the maintain ka ha na-castigate anyị na-akwa anyị literate anyị zụtụrụ na-akpọkachi ụmụ obodo oyibo kama anyị ga na-eme ịzụpụta ijide ezigbo biznes gbara mgbọrọgwụ gị na-azụ ụmụ gị nwunye ha na biznes for continue chọọ ihe Dangote mere eyatago ihe Otedola mere anyị zụzụrụ na-azụ na skuul ịzụchazie nwa na skuul o nweta ọrụ ego ọ ga-enweta agide eziri ya sef ịkwụ ụgwọ ụlọ you end up na-akwụkwa ya ụgwọ ụlọ mana ọnwụ na mgbe ị na-eme ihe a na itiri nwa na biznes ahụ zụọ ha ha pụta continue gị hụ na ọgaranya ha ga-aba ka nkụ. Ihe gbasara nwa boy media and edu nwa boy edu eji nwa boy agba ha nwa today ha na-amịkpụtachizi ụmụ ha anyị na-akpọ ha boy not knowing ka m gwa ụnụ ka ndị obodo a si akpọ boy ndị ofe mmanụ si akpọ boy ha wee mụ ahịa ha ndị anyị nwere ike ịkpọ nwa mma ndeme na-agba eri n'afọ ịbịa mụ ahịa ahụ ị ga-akwụ ha ụgwọ si n'ụlọ unu na-abịa ma gbakwa boy ụta ahụ anyị na-esi agba almost 5 to 6 years ịgbachazie gị ịkwụ ụgwọ mee freedom bute ego mana nke anyị ewo anyị kpọrọ free anyị zụọ ka nwa nabata kwụma ihe ha na-emezi ugbu a na eme ha send ụmụ ha bịa nara anyị ọrụ ị na-agwụrụ ha 2030 ọ kara ha mma na ha akwụrụ nwa ụgwọ den na-agbatakwa nzama den na-amụ ahịa anyị ahụ ị gaa na kọmputa village ugbo ha juru die ị gaa na koka everywhere ana m aka ọla our attention ihe ọkwa sọsọ ihe anyị ji business anyị ji ana m aka ọla attention ụnụ na ma ndị gaa n'ugwu Awụsa ugbu a na ha na ndị Awụsa mere plan a anyị a na-akpọzi bụ Emeka akọgide n'ọnụ kọgide ọnụ anyị sendchazi ụmụ to skuul enwezi ya na nkịta and ewere ha n'ọrụ edislọji aha ha bụrụ laptọpụ na-egwuzi wee na-ezuzi oshi na ha na-ezi ha achịchị ahịa ndị nke ha na-agbara anyị bọị indirectly anyị na-akwụ ha ụgwọ. So ihe m na-ekwu ugbu a na-atụsa ya ọkachasị ka o ruo ndị ahịa ntị ndị na-eme biznes na ndị Awụsa ndị ezinwe oshi ọ short term ha ga-egbu egbu take over ha mụtacha ha gbuo take over ha gbuo ụmụ take over na ndị obodo a na-anaghị cheap labor president anyị na-apakịrị ha ego onye mụcha gị n'aka ebu ihe ego ha chịpụrụ na the business wee na-akpọ Igbo bụ Igbo ọnwụ na anyị ka nwee ndị isi oge eruole mgbe anyị ga-elite chekwa onwe anyị hazie onwe anyị eziokwu m niile sọsọ ihe ji ndị Igbo anyị echekwa onwe anyị hazie onwe anyị need the presidency to control this country. Ndewo.